Imena ihe odo. Odo ha. Val bugo nwere nwoti ji mee e flush de. Mariko omugo. Eleko omugo tem so ha flush de me. Ka wo ka ilu. Eleka gona ngwe ke batangu gba unu na-emeje gi mi ote ka ishi. Ichala ahụ ka ikuba acha. I just from tapa kwanji ka kam na akwa. Ị na-eshi popo oke. Aparikplamo. Aparikplamo. Kilo do nonsense di ha. Okay, pokpa. O ta no ke mana so family all shire keke no one. No nwere ihe eji mara each family. Na when dey ji izo mana family ha. When dey ji na family akwona mara ha. Nwekwe ndị eji na family aka ntata. So na ihe a we had la family ndike. Na ihe eji mara family ka anyị wụkwana body odom. Na nwere body odom ihe a ihe Chineke rụrụ anyị ihe a imbued ọnụ ọrịa. Ihe Chukwu rụrụ otu eji plaster ụmụnne m niile. Ụmụ itoolu nne m mụrụ anyị niile wụgene ọdọ. Ọsọ ebe. Ge ịnọbụrụ shi kem ya rigote. Ge nụ dị akwara nne m ka wuke so kem takiri kem tro na nwoke. Kem tro direct. Onye ka ahụ gafee nga. Ma ọ gara na chọọchị otu esafere Chineke aka. Gị na ya n'akụkụ maka Chukwu gị gboo. Ke nọ nga akọshi. Chokwe. Asị kpam na chọọchị eshiwe. Ota ko shi wole aka ikuko ọkụ shi ote ekuteje. Ama m so nwune gị. Gị jirikwere ya anya ishi gị. Imo ele otu ji were ushi anya ishi. Ihe onye nwere ka o ji anya ishi. Ebe. O ma shi be gị ji moto anya gị ishi. Were aka ba anya gị ishi gị were ushi. Ushi nkata anya gị ishi. Ihe ahụ ihe nọ na family anyị. Ote eji ngahụ marakwanụ family ke gị. Ọsụ. Ụmụnne gị ndị ke nwaanyị ahụ ote ka unu na-agahụje. Otu eji ngahụ marago mụrụ ụmụnne gị. Ọ na-ada ezu unu ike nga ọwụrụ n'ụbụrụ ọ na-agba ya ka nkata. Ebe ọla akụrụ kpụrụ m unu bute ụzọ. Ọ ihe eji mara unu. Ori nga ozu nwụrụ. Nke ekwanụ ka ọnụ ka anyị ukwu ushi. So gbasara ka sebere nwere perfume ji ya ahụ rigo onwe m n'ide. Ma wure hypo wure ginger bago onwe m 2 week. Nnọrọ egbo nga ahụ pụta ihe na-akwụ ka na-akwụ. Ada body scent m ada akwụpịa na nso wepụrụ m anya ebe ahụ. Agala kparị m. Aka dị sọ kwado ka anyị ga ije. Unu ka nnọka mbụ. Unu achọghị iso m aga. Anyị jikerele na. Akwadola n'ọfụma. Akwadoro ọfụma. Iso na mene m. Nakwa anyị akwadole. Ote. Vote ID. Kunu gari eso m aga birthday Chief Prince Kennedy Nwakamma. Akaji ugo 1 of Nkume. Akaji ugo 1 of Nkume. Nkume niile gbakọtara aka ote shie ya chief, shie ya hotel, shikwa na nwunye ya lọlọ. Shie nwunye ya lọlọ wo ọdịrị dị mma. Nwaanyị ego libe. Shikwa na dị Akaji ugo 1 of Nkume. Nwoke unu ma na-aga na London niile boutique ya number 1. Okwuru ọra ndị Igbo 1 na London. The chairman director of Okwuru ọra boutique nọ na London. Nwoke na-ere akwa. Ya dress ote gị hụ ya na status ya na Facebook. Gị hụ ya na status ote ya nnọọ ka ihe akpara akpụ n'Owere. Ya guzoro tarike m hụrụ ote ya guzo were riri ke onwe ya n'afọ. Afọ ote bere ote ya wụ ego eri. Ya nọ n'ote. Slango. Ka unu ga-arị ote ka ndị ala ma jeri. Dignitary. Dignitary. Oh, she dignitary anyị. Dignitary anyị. Ha ko yie. Anyị nọ na UK. Mana kwanu so wu dignitary. Nọ na Italy. Ha ji diko se he otu a na-eche dike. Dika dignitary. Hood. Oh, dignitary nọ na hood. Oh, na hood. Ara ga-abụ na neighborhood. Maka tupu mbie ụnụ aka ntị na abụ na aja abọchị. Ezinụlọ gachara na this neighborhood. Eletu ndị sakparịga mmadụ. Nwoke nwa mkpụrụ ọgbịrịgbọ. Nwoke ịma Chineke kele ote. Wure Prince Nwakamma ọnụ na-ekwuru ọra na London na Italy worldwide. An event planner we gara na London ka ya wa international event planner ụlọ mere planner event agali onwe ga jejeje. The vice chairman of Igbo Friends Association London UK. Kono onori ota agajire mmemme. Owunu gara ebe ahụ ndị mmadụ look beyond you. Gị sawunu. Imakwanyi na eme ihe mekpochiri you look under the person na eme ihe. Mana how to address. Gunu so te kwado ka ndị gaje agba egwu disco. Nwere nwoke yiri nkakara akwa. Wara ara ọnụ na family ọnụ. Ndị mmụọ fọrịrị ọnụ. Hey, Imo.
ime anyị agbachigo gị nkịtị since. Ka ikwu ya ahụ. Biko, today we will give first and the last. Ị ga-emepe ọnụ. Gbarịa mụnwa ma ezinụlọ anyị ma nwanne m nwaanyị. Biko, ma ya m ga-eme gị ife. Ị na-anụ ife m na-agwa gị na. Today we will give first and the last. Ị ga-emepe ọnụ nsị ga na-esi isi. Dere ego anyị mmụọ ma onye dị kparịa any of our family member. Biko, I like it me ya. Mụ m ga-atụ gị mkpọrọ. M ga-atụ gị mkpọrọ. Imo. M ga-atụ gị mkpọrọ. Ịma, anọla na-agbatala gị nkịtị since. Gị ime na-akparị ma mụnwa ma sista ma gị mụ. Lee, today were gị first and last. Mma na China na-anụ ihe niile ị nọ na-ezuzugharị. Abatago m Nigeria. Ịma ihe na-emekwa gị wee mee ọ na-anụ gị na Facebook, gị na-anụ gị na YouTube, Instagram, ebe niile. Ị na-ekochagharị ọnụ na-agwa gị ka typewriter and everything. Ị hụrụ today, anything ga-emepe ọnụ again. Mee ha nkwubi ego ọnụ ga m ga-akwubi gị ọnụ mee ka asọ ma ọbara ga-apụta ya ọka ị na-anụ ihe m na-ekwu otu achọ m ịnụ gị ihe ọbụla n'ọnụ today wụrụ gị first and last ị ga-emepe ọnụ kwuo anything gbasara my family or my sister ma gị ma ọmụwa ma mma m ma ụmụnne m ndị nke nwoke ihe ọbụla today I'm putting an end to every nonsense of this your stupid and amaghị otu m ga-esi putuo ya karata gị na ị na-efili si ma onye ọbụla marala gị ha ka today wụrụ nsogbu adị ịkpọsị ndị nga anya nye nwere mmadụ ka emepe ọnụ gị na-egesi ọnụ atụ mmiri ọnụ sista ma gị gbara akịrịkọ lekwe gị nwaanyị arụrụ ala nwaanyị amụsị lụrụ lekwe chubo ya weela chubo nwunye m aweela gị mee ekpe m ya kachasị anya eze gị were paka chekọ ya ebe anyị gachi Chief Prince Kennedy Nwakamma aka ji ugo gwa anọfụ nkume ọnụ na-ekwuru ọra nke ndị Igbo na London asọ abịa na London ote ka ọnụ gị were fufuroro gị na-ekwu kwuchita ụmụaji Igbo ekwunyere ha obiọma na mkwu ọnụ lekwu ụka kwue kwu ịhụna na ote ekwensu siri bịa diagram ogbochi ikwugetukwe otu ọnụgwụ asị m saa na ọhụụ n'ote eshiri gbuo onye ibi mma mkpọ n'otu o shiri zee ya agadi m abịali ahụ bikọs mkpụrụ ụdị ndị abịa nga ha nwere ike iri ise gị oyi ma ọ nwe otu ishiri kwa ụka mana iwe okpuru ọra gị ikpuje ya ha agaghị aka n'olu bikọs ihe a m hụrụ na awa agụ si China lo white ka ọ wụ yelo chuboy oshi China nwere ike korona asị m saa na anya gaga ka onye ga ma gị ma mụ ma chuboy nwunye m anjeje ma chikwukwe Aziana ke ma chikwe m okwele happy birthday sir biko gwara m lọlọ Nwakamma lọlọ nwa Amaka Nwakamma ọ dịrị dị mma nwaanyị egolibe ya ga-adịkwanụ dị mma sọm ụmụ nwaanyị arawashi mana ọ dịrị ha na dị mma ndị ụmụ agbara ha agolibe nwunye gị zara aha zacha ya nke ọ dịrị gwo nwunye gị wụ ọ dị gị n'obi akụkọ nwunye gị akọla agara m na nkwụmoto onye ọbụla na-akọ akụkọ nwunye gị asị nwunye gị ka mgbe ị gbaralụ nwaanyị ka ị gbaraza mmadụ gị lụọ nwaanyị afọ gị apụta gị lụọ nwaanyị nwee shọpụ na London gị lụọ nwaanyị na-eme exploit ma gị ụmụ gị niile wee mụsara gị na ụmụ gị too gị na-agụta gị na-amasị ọgwụ ụmụ gị na ha hara bụrụ beyond the measure ya ọgwụ na ụmụ gị anọ na the same status biko happy birthday Chief Prince Nwakamma Kennedy aka ji ugo 1 of Njaba local government area Imo State ọnwụne m nwoke ka ewu onye lulogo lulom onye lokwere n'ike Chukwu nwa gị na Chukwu na-edum na ndị nke ọdịla ahụ ụmụ gị niile we onye lulo ha lulom otu onye gbakara kotu elu oge eluo m elu nwunye gị eluo m elu ụmụ gị eluo m ọwa olulu ihe lulo mba biko soro m ụmụ gị hai sorokwanụ m lọlọ nwunye gị na ekele si m n'obi apụtajege na m so ọnụ niile happy birthday as you celebrate this year you will celebrate again next year and next upper year and the next upper year you will continue to celebrate until you grow older nwunye gị enweghị ike ịhapụ go ka ụmụ nwaanyị na-agara obodo Igbo ha hapụ di nwunye gị ọtọ to leave you and gụ na onwe gị ọtọ
don't leave her. The two both of you, autumn, yeah, one abortion was she happy one. Happy birthday. Happy birthday. Long life and prosperity. If you go away to London, boutique mbata na boutique Okurora. Okurora boutique no na London. Because obia no la una agba okwala ya ka perfume atobola. Happy birthday to you. Happy birthday to you, Okurora. Happy birthday, happy birthday. Happy birthday to you. How old are you now? How old are you now? How old are you now? How old?